We all over the Gagi Nation at Hot 93.3 FM. One no na ka isi anabata gị na nke tata. Nwekwa ụzọ ọzọ isi anabata gị na Gagi Nation at Hot 93.3 FM. Mara ka o si wee dị taa. Agụjala mba anatago. Ndị na-ebe akwa ha ebechago. Ha efichasigo anya mmiri. Emesikwugo ma check-up m ihe niile. N'ọzọ emezie ka akpọ result ka agwa anyị na ka o si wee dị na ọbanye. Ka ọ na ome pion outside. Onye na-ekwu maka ya bụ ego bekee nọ n'ebe a tata ịma na ụfọdụ nọ na-ajụ m ka ebe idobe ego bekee nwiyo ka ebe idobe ego bekee jizi ego bekee wee mee counterbalance ije wee bili collateral kede nsi unu calm down na agbagharịcha must come back na ebe ọ bụ na onye kwugharịcha na ọ ga-abata asa ngwa open confession ngwa ome chim ama m ebe mma ebido ama m ebe mma kwụsị mana confession mma confess na ihe niile nwiyo kwuru na mgbe gara aga nwiyo ya confess na asị ka ịtụrụ ọkpụ na afụgo ka m mesi confess na asị ka ikwu ihe niile ma nke onwe ihe nọ isi na ejima asị m n'ife eli oke nke izi bụ na ịmada dị nọ n'ebe akwa isi m na Kedu Brazil yọtago na adịghị m na-agwakwana ndị mmadụ on air na ga-abịa n'ụgwa ndị mmadụ ọgwụ nọ ihe m kwuru si ga-agwa na ndị mmadụ ọ ga-abịa gwa ndị mmadụ ete ndapụ m n'ọnụ ama mgbe o ji wee dapụ m ya ọnụ gị wọ n'ụba skate ewe n'iwe mmemezi mmekwu ya ọzọ ndị be anyị unu anụgo ya onwe ihe gwara gwa iyo na nzizo ekele m unu ndị be anyị ndị nwe m na ndị nwe Igbo niile nọ na mpaghara Lagos Adigbo abịala ọzọ adije mọ na adije Jemba adije anyị si ego bekee pounds and dollars si gị nweta onye ọzọ si gị n'ahịa ya wee ego bekee pounds and dollars kpọọ ya taa isi ya come here where is ya nafụtak nọmba ama m ka ị na-anụ onu m obi anwụrụ juru gị si nne m nnọọ anọ m asị gị thank you nwekwe onye gbawara m obi nwe onye m gbawara obi amakwa m ka m iyi o si na-alụ mana ịmagoro ka mụ asị alụ nwee ihe dị otu ahụ anaghị m ekwufe mmadụ anaghị m akpọfu mmadụ anaghị m ka m iyi o si alụ nke m straight forward ọwụ na ọ ga-adaba mụ na gị m agwa gị si gị baa na line dịka ndị dịka Clinton na-adị anọ na 120 something ọha nwa onwe ihe ga-eme ọmansi n'aka m mana nke aka m ji asị unu ehihie ọma ekele m unu ọzọ na-asịkwa unu again and again ma ọwụ ndị bekee nke akwụkwa na ọ dapụta m n'ọnụ dịka nwunye na-adị asị ya ọ pụta ọsị ọ dapụta m n'ọnụ anaghị m ede dictionary nke ahụ na m kwuru again and again happy new year ka ọ dịrị anyị na mma na afa nwiyo ego bekee na Hot 3.3 FM nke ahụ nganga Igbo radio show ịmago ka anyị si alụ abịago m ọzọ ngwanụ let us go there and see what is happening. Come on down. Onwe eziokwu nchọ ka ikwu okete ịma na anyị nọ national television na ihe ọbụla anything you say will be used against you. Mba na anyị ga-abazi court. Wọtago n'eziokwu ka nchọ ka ikwuo na based on ife niile elili na ife niile atagwo ma ife ndole ma ife nyele ka esisikwa wee jee test ọ anyị tụkọbazi ego pampas kịta anụ aka ichefugo ihe ahụ ị nọ na-alụ ọkwa m gwara ga-agwasị ị nọ na-akpọli kpọọ chichi taa ịkpọ onye emechi kpọọ Chiechi Amaka nwanne echi mmekwu ya mmekwupụta ya nwiyo mmekwupụta ya ka ị nọ na-akpọli ha agbalicha must come back onye nwe isi ihe si gị gaa goro pampas gaa goro pampas ka onye nyere m nwa nlili ka onye nyere m nri nwa ka ọ dịbe ụbọchị nta achụ na Owerre nji ọ nwee egwu Flavour gosi na in 9 months time biko nekwa abụbo ihe amụka nọ na-akọdokwa m anya o biko ihe ọ na-akọ ọgba asị o ihe okpacha anya gị bifo ga-ekwu ihe ndị mmadụ ga-asị ihe a national television kwuo eziokwu nke bụ nkwa na ekwubezi asị ka ihe wee 9 months time ka ihe ilele na Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne ọnwa ekwu ife ọzọ anyị na-alụ n'elu ụwa ọkwa mkpọ gị ngwa nke
based on na ego bekee anyị na-anọ here na anyị na-amụzi amụmpa nke ọ bụ izu ị na-agbanye redio by this time mpa onwe dị na ọ bụrụ kịta ka ị na-etinye alụ nga Igbo radio show na Hot 93.3 FM ịma ka anyị si eme ya na every Tuesday anyị na-anọ here Thursday anyị na-egwu inye nke ikpeazụ oluzie Saturday nwanne anyị na-eme sasị everything based on friples na based on palliative itinye alụ ebunye gị your own ibulu gaba nna agwa gị ya steady mgbe ọ dị ọkụ na ihe anụwa bụ head office anyị onwere ife ọzọ anyị na-alụ n'elu ụwa ọ banye na nselin nganga igolu nke ka o si eme gị ọ na-eme gị ọbara mgbali elu ọ na-eme gị ije aja wuo jos ịga ihe gbalụ two shot nganga ịnwa ya ofu na otu nwa ya ofu na mgbede o jezuo gị ala ekweta na ọ na-eme o mee gị cleansing mkpocha na nzacha ọkwa mkpọ gị mgbago onwe ihe n'obodo mpa ya abatago ka anyị mee gị obi ụtọ na anyị si ala ike ịma ka anyị si eme ihe na anyị na-enwe based on anyị bụrụgodo ụzọ anyị enwe part 1 anyị mesịzie part 1 mgbe anyị ga-akwagolo gị ife anyị nụ n'ime ogbe based on asịrị niile na-akụ ya wowo ndị mmadụ niile kọ ọ bụrụ na anyị gbalụsizie part 1 anyị ebubazie gị na part 2 ebe anyị ga-akụ gị ore nta based on kosi based on ife anyị na gị ga-akpa today anyị pịazie gị na awa na etinyeziela anyị ọnụ ya mpe maka ose adị na afọ iyo na-amụzi ahụ ịbịazi ọfụ na onwe dị na asa mana ihe m na-eche na ị ga-eme ewu ka m bata ugbu a ga-ebutegodo ofu mmanya dị ezigbo ọnụ si nwada nne wee nke a wee bedolenke net ị na-akọ akụkọ onweghị pepe sup onwe nke mfụ onweghị nna nwe iyi ama m ka isi alụ aka ntagide ga-anwe ka o si ede aka ntagide ga-anwe ka o si dị ọ dị ime ụmụ ụwa na-enụnụ m anya na-enụnụ m a na-ekwu na agbawa m obi kpọọ m home base kpọọ m local champion kpọọ m Kano FC kpọọ m Enyimba International Heartland FC based on local league kịta anụnwazi a na-agwakwụzi m na mụ ya anabata ya ọ dị ka ịmara na m bụ full member Stingy Men Association of Ewo, okay. Mwa bụ their permanent secretary. Chee ma jụọ ya na nke gị lukwa ebe m nọ. Permanent secretary ha ka. Gị nwa permanent secretary. Permanent secretary ndị Stingy Men. Ị na-eme ndị ọzọ gaa na-enye oh my world. Ka ihe m na gị na-alụ dị ebe a. Permanent secretary Stingy Men Association ka m na-agwa gị. Asa based on onwe ife ịnụ n'ime ogbe ka mma ka o si ada onwe nke ịnụ. Koro ka nọkwa n'obodo. I dey tell you. Koro ka nọ n'obodo na-eyi ma ndị na-eme anya anyị na-afụ m ugbu a m eyi mask. Ọkwa nnegidezi nsị na American Ninja. Olisi wee kechikọsị ya na-eyi ya. Nganga ninja. Yes, ka a na-ekpuchite onwe anyị maka adịghị ama enwere ike si na ihe nke ama ome odo ekpere anyị na-ekpe ewu na ọwụọ pọshọn anyị ma ọwụ ndị bekee mana ọ na-adị mma ịchọ ime ihe ga-emekwa ya ka o nwee ike dịrị gị na mma dịkwa onye nọ gị n'akụkụ mma asị what is what doing is what doing well stitching time ma ọwụ ndị bekee ha si nọ saves 9 so nke koro ka dị n'obodo a na-asị maka rumor na-agagharị na o nwere ike akpọchi obodo nwere ike mee nke a mana minista apụtago si na ọ dịzi mmadụ niile n'aka onwekwa ihe dị otu a mana ịchọkwa hapụ iyi mask gị ịchọ hapụ ịsa aka gị ihe ịchọ hapụ ịmụ ihe ndị niile asị ka a na-eme o nwekwa ike esi n'ebe ahụ ihu na speculate ma rumor na-aga aka amabeghị mana ịchọ ka anyị na ọka anyị si n'ugbu a na-eje ahịa na-azụ ahịa na-eme buying na selling na-anwụdo ha na-eyi mask na-eme ihe ndị ọzọ niile so n'iyi mask nke ahụ nọgodi n'ọkụ first maka korona gbasa mụ na gị anyị nọ n'ime ụwa ọkwa ịghọta and ndị na-aba ụlọ akwụkwọ nke ha dịkwa anyị kwugo ya before ekwukwu ya ọzọ na ọ karị maka onwe ndị na-asị ya na-ebuge ndị minista si na 2022 gịnị ịchọkwa ụmụaka nọ n'ụlọ ruo data mba ọka wụ this 18th of January 2021 nke ahụ ka nọgodo mana asọ ọnwụ ihe nchọ ka m jụọ gị jụọnụ m ịma na ekwute okwu korona anụnwa ụfọdụ ndị mmadụ a na-ekwu ya wuo taa gbafuo na nwere ebe korona dị ọsọ ka m na-akụzi n'ụdị anya ka ndị ajọ ọsọ July na art film na-ebuba ego on the name of corona mana nsogodi ka m jụọ gị ka ihe mmemme ji enwe that thinking mentality asụtakwa ụdị oyibo ọdabakwa ka mmemme ji echebe like that ma ọ bụ na enwe ihe dịka nsogbu coronavirus na-anụnwa a na-ekwu na corona dị a na-asị mba na corona adịrọ ka ihe kpata ndị mmadụ ji echere like that uche onye adịghị ya nja ọtụtụ oge ndị mmadụ na-adị ewe ụmụ ihe na-adị eme n'obodo maka olube ebe m nọ
o nwere ike maka olube ebe m nọ na-asị nna onwe ihe awụ eziokwu maka ndị bekee si seeing is believing. So ọtụtụ oge ndị mmadụ na-adị awụ ha na-eche ka ha fụgodo ihe na-eme n'obodo tupu ha ekwe na ọ na-eme mana yes nke m ekwu uwu echezina ka olugodo ebe ị nọ maka achọghị m ka olu ebe ị nọ ịghọta mana ihe na-eme ndị mmadụ ifilota ahụ maka na ha afụbe n'anya ha afụ n'anya ekwere mana echezina mgbe ị ga-afụ n'anya ọ ihe mere ya onwedị biko mpaka nna ayọ gị dadi ma ọ mee ikoro obodo iyo nwanne ebe ọbụla ị nọ ma asa ma pinọpinọ ka m kwuo alụ gị ọlọkwa ifu coronavirus nwanne ọ dịkwa n'obodo nwanne ọ bụkwa ife eji eme play ọ bụkwa ife eji akpali amụ nwanne ọ dịkwa n'obodo ebe ọ nọ ka njọ bụ nọọ steeti a mụ na gị na-abụ nọ na Lagos steeti bụ ebe enwe highest number ebe ndị bie karịrị n'ala anyị bụ Naijiria nwanne mpa mgbochi ọya kakwa ọgwụgwụ ya mma eziokwu niile nwanne ọkwa ndụ bụ akụ ịba na street nwiyo ndị ihe ga na-anụ ndị mmadụ ga na-asị gị especially Lagos a ihe a na-ede ekwu uwo ụlọ ihe ọ dị ekere nọ na Lagos ọ ka ịgụche n'anya niile kwa anyị na-aga ahịa anyị nọ n'ahịa ma ndị mmadụ na-agafe n'akụkụ gị ma ndị nọ gị na ihe ya ị nọ n'ime moto onwe onye mba hapụ nke ahụ do the needful. Based on that, ka isigodi na nke a wee pụta that arena ihe gbasara coronavirus wee tinyezie alụ nwanne efu news a ji ibunye gị na nwanne ị ga-alaiki ya ọkwa mkpọ gị ngwago ị ga-alaiki ya nke ikpeazụ onye dị ka gị kwesịrị ka ị laiki ya ịmazi faịlụ na based on akwakwa na obi awụrụ ibu ụlọ na obi awụrụ ihe anyị nọ na-eme na nzuzo obere oge ka m na-ekwu nwa obere oge ọ ya pụta n'ihe anyị afụcha ihe niile na-eme na nzuzo mpaka ebunyezie gị oti na based on kosi nke ikpeazụ na asa jirigodo ọnụ ịkọwa ya ka mụnwa wee bịa tinyezie alụ menyezie dị nke atọ m terminal. Biko nwere ihe dịka biko na ọma ya ịyọ ọkwa ifuru ụmụ nwoke niile na-adị eme ihe na-ekwesịghị ma ndị mpa ọkachasị na ndị mpa ma ndị mpa o ma ndị nwunye o ma ndị ifat ka isi dị ma akwụkwọ ahụ akpali nke m ihe niile mere na nzuzo ọ ga-emeche gịnị pụta ihe ọsọ gị bute Amaka buru Chinyere ka o si sọ gị mee ihe niile ị na-eme imeche nwanne m nwoke a ga-apụta ihe na-asị na n'Imo steeti o ndị afọ ukwu ndị mpa ha lụcha afọ ha otu a na-aga ka awọ ofu n'ime ha onye nke akwụkwọ onye nwere ezigbo ọkwa ọsịnọ kọmishọna ka ọwụ maka ihe ị na-eche dị nwoke mana nke ahụ nke gbasara gị na o nwee ka o si wee gaa ije ọ baa n'ebe a na-adị enwe ezumike sobele ezumike onye si wee baa ebe ahụ ofe zuru ya ọ sị ka o jiri ya aka abụọ ofu n'aka nri ofu n'aka ekpe bazie ebe ọ baa mewa nke ha gara ebe ahụ ime ọ hapụzie ụmụana ihe awụ jet age internet never forget ma ọ bụ ndị bekee itinye ya n'intanet ọ ya echetara gị ọwa echi niile nwanne chi niile 2022 23 24 25 afọ niile ọwụ ọ ga-echetara gị ya nwoke m aga anụ ebe ọ na-eme olingo ka gịnị ka ama m ọ na-enwe obi aṅụrị aside together up and down aside together ọ na-eme exercise nwoke m anụ ebe ahụ were kamera nna wee ka ọ nwee ka ọ na-ese selfie nke ọwụ yes ama m ebe ha dosiri akwa ha o mgbe ha na-eme cheese ahụ na celebration cheese look at me easy awọ juru nwoke m obi mechie ama o nwee ike ọwụ na ọ nọrọ onwe ya o mechie ihe ahụ ọ na-enekwa ya na-asị ọ na-ekwe ihe m ji ego m wee mee chai 2021 na ihe m ji ego m wee mee akwa ọdọgbugo gị don't worry agwago m gị nke ahụ gị na Chinyere na Chichi na-eme ngwanụ ka m hapụzi ọkwa gị sosi eji na-eme example bụ ịmaga ụmụ Chukwu ndị nsọ gịnị ndị na-eme ezigbo omume ọsị biko pakigodo ofe ebe ama m ihe ị na-alụ so m pụta na national television
mpụta na natas level like this na-agwa ndị mmadụ ihe na-eme si gị etichi na mọnụ na-asị he mma ekwu ya. I will say it the way it is. Nwoke kọmishọna na nke gị apụta gị ọfọzi nke nwunye kọmishọna awụ mpa mmadụ owu grandfather mmadụ wiyo ọkwa mentọ gị ngwa na were eziokwu based on ụmụ iyo ka mụ agbụwalụ na ya based on ife ekwurekwu n'ọnụ na nwanne ọkwa anọgide nnọọ 2 days ago nna ofu vidio pụta n'ịntanet na-asị ka ife na-emezi based on ịma na ife ọjọọ na-aka ele na asị na enwe ndị na-eme something onwe ndị na-eme pinyo okay aha ya opinyo onwe ndị na-eme ife nsoli anya na-asị ka ife bụzi ife nsoli nwanne ka anyị je nene nwanne esokwa wee je nene based on ife nkiri na based on ka m were anya mgbalụ onwe m Christmas na wafọ iwe ịmazi ka o si adị so mma tinyezie alụ na download the video na-enekwa one guy man mba ọbụla guy man onye abụlugo elder na-enekwa ezigbote nna ahụ nna gbagolo isi awọ maka ajị ya niile na-achazi white nna ahụ jos odịla onwe ya based on gbalarụ fele oyila akwa nna anyị na-enezi abaghị akụkụ nke ọzọ ifuzi ụmụasa na-epotoli ụwa ndị mpotoli mana nwanne ka o si wee dị na ihe anyị na-ekwu maka ya bụ nwoke si Imo steeti onye bụ Commissioner Public Complaint Commission representing Southeast from Imo State Mr. Willie Amadi onye ihe onyonyo ebe ọ na-epotoli ụwa na-esoli ụwa ebe ọ na-eme inza other room pụta ole so ndị mmadụ ekwubego na wa ka ụdị onye anyị si na-akpazi ụdị agwa ndị kwesịrị na-akụziri ndị na-eto eto ịmago all these people bụ ndị anyị nwa na-enelu anya anyị mana anyị na-epotoli ụwa mana ịmago na mpotoli ụwa anyị na-epotoli with caution and with secrecy with every secrecy now okay with every secrecy daalụ n'oyibo ahụ enyere m aka wee so nke anụ maka anyị nọ n'ime ka ewe ghọtago na ka o si wee gbatakwụlụ onye ọbụla na-akọ dị akọ nwanne anyị nwa akọkwugo olu gị na mana ịjụzie m ebe a nọ wee inwe problem based on na mabụrụ GPS nke eji abụ Google map ma any other map nwanne ihe nnụ ka m gwago aja ọsọ m n'ebe a na-agụ newspaper ebe ndị mmadụ gbakọ wee buchalụ dị akọ si na m etinye elu mee n'alụ nwanne ebe anụ ka anyị ga-awụsa ọwa na first part 1 ife nna agwazi nkịta bụ watch out for part 2 maka na part 2 ka ife niile ka ndị Nollywood si eme nke ha coming soon ndị na-ene Nigerian movie na part 1 nche egwu enwe ike ọ bụla ebe a na-achọ ịtọgbu mmadụ otie ọ na-eti asịze gị watch out for part 2 coming soon okay nwanne based on ọ bụzie na anyị na-chiyata now anyị egbuwazielu gị ọrụ ife anyị na gị ga-akpa na part 2 na second part apụkwana dị ya nwanne ka ife anyị na-agbalụ mbọ n'elu ụwa na-abụla ezuo ụmụ gị iri juo afọ ịta something nwanne mana nna agwa gị ya steady here based on onye mbụ na based on ambassador ụmụ iyo na ị nọ ọnọ ịta something eliwagodo ọnụ na normal day savings dịkwa mma nna agwakwa gị eziokwu savings dịkwa mma maka future mana ị nọ na inete onwe gị anya o nwere line egwu a na-agụ na ụfọdụ ga-ebulu ego na-ajụ onwe ha njọ efu mmadụ one obulu ego na akpa one ndị na-ele nri gafe ọ jụọ ya ego na-asị ya na 400 ọsị mba ọ na-eche ndị 150 ma ndị 100 mpali enu nri na nyegodo onwe gị nri tachie something na onye dịgodi ndụ na-agba mbọ echi niile exactly so based on that ka anyị ji adabatakwa gị again na Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne ife anyị ga-akpa na-efi a mpa ka mgbuwalụ gị ọlụ na ịma na-apụta na ọ na-agagharị n'ịntanetị ọ na-ewu onye apụta ọsị gị na mbụ Stingy Men Association of Nigeria ụmụ nwaanyị pụta asị gị Stingy Women Association of Nigeria mana ihe na-ekom asa ha nwekwa gị ihe na-ekom nke ụmụ nwoke bụ na moto ha ihe ha na-aza ha kwuo Stingy Men Association of Nigeria ka etie me no get shishi maọbụ tie let me see what I can do mgbe n'ezie nke ụmụ nwaanyị na etizie Stingy Women Association ekwuo I cross my leg I close my leg wee na-ajụzi ọsọsọ ife mmeghe na ihe mkpuchi ka ndị nke ọzọ na-enye zuche eke ọkwa mkpọ gị ngwago mana nke a bụla ife anyị bụ ịkpata ihe anyị na-etinye ọnụ na ya bụ ka ihe nwoke ga-eme asị na nwoke a dị stingy ka ihe ọ ga-abụ nwoke mee like this now na ke ụdịrị nwoke anyị akpọ stingy nwoke ndị aka aga ọmụ aka ntagide maka ọtụtụ oge
akụkọ narị aga nwoke ma o nwere ndị nwoke na-awụ ha nye nwunye ha ego nri in fact ha enye ha nwere ike gwa nwunye ha si ha na ama ego one onions nọ n'ahịa ama ego one nnu nọ n'ahịa eweta akwụkwọ weta bairo dewezie mfa ha nwa ga-ejide ha n'onwe ha yes now si nwunye enyela onwe gị nsogbu in the name of Adam caring si caring ahụ gbakwa ọkụ si gị na adị caring apụta ha nwa ga-aga ahịa goro mmanụ goro nnu goro ayu goro magi goro rice nwa goro pepe goro tomatoes na gị n'ezi nwaanyị si chekwa ofe ha nwa ga-abịa gwa anụ one nọ n'ime ofe si nne mma Nneka ọsịsa anụ nọ n'ime ite ahụ ọ dị ka ọ dị 10 ị ga-emesi ka enye m 5 gịnị ụmụaka ga-emezie amazie ka unu ga-eme kefe ọnụ a na-asị na nwoke dị aka ntagide na nwoke dị aka gọm kee ihe a na-akpọ na nwoke dị aka gọm ka ihe a na-akpọ na nwoke dị aka ntagide nwunye ekwugo ofu onwe some people na-adị awụ ha jikwa ego na-akpa ụkwa na eji ego na-akpa o mana gorokwana ihe na-agụ gị lie ego gị taa ego gị ọ dịka ihe ọjọọ ka emega ha onye na-awụ oke famili ijikwa ego nna ijikwa ego a iji ego a mana nwanne gị nọ na nleka ịma mpụta ofu ụbọchị si wee 5 naira wee mee ihe mana ihe anyị na-ajụ gị maka orika o nke ụdịrị nwoke a ya pụta si na nwoke a nna nwoke a nke onye a nwoke a dị aka gọm ma ọ dị aka ntagide ọhịa anyị na-akpata na Nganga Igbo Radio Show nke taa gị nwa pụta ga-etinye ọnụ n'ime ọwụ nke cross leg ọwụ nke no giving shish ke ụdị nwoke a ga-apụta si na ọ dị aka ntagide 08182426591 ọnọdụ ya ịbatago hello ihe ọma na Adịkona anyị ekelekwa gị ime ole ya nwa ga-aga ahịa ya ga-azụta ihe niile ya ga-azụ ihe ọsọ nwaanyị a na-enwe dị chiche n'aka ojide a ka a na-akpọ Rinda ka a na-akpọ stijimen eziokwu ha marụ na ụzọ ebe a ka nwaanyị si enwetakwa obere ihe ọ bụ nwoke maka na emekwa otu ahụ na emekwa ya o ọbụla ejiri lota ahịa ka eji esi ofe mgbe ọbụla ojiri lọta ahịa ka eji esi ofe ya nwaanyị ga-anọ n'ụlọ malite n'ụtụtụ ruo n'abalị mgbe ọbụla ọ lọtara esi ofe chai imagine nwaanyị a na daalụ nne ọma okay Aike from Ikorodu ọkwenere ihe Aike kwuru asa onwe ya onye akwuru na based on mụ achọ ịgbabie ha tako mana ọ dị ka ọ nụrụ ihe nkwu ọ sị na ụmụ nwoke na-agachi ego ha nye nwaanyị na-eche ka ego inyere ya ka ọ jee afịa na ịma na ebe a ka nwaanyị si enweta ego wee sizie ka njụọ onye nyezie nwaanyị were ego ji afịa oluzie dị ọgba ọsọ afịa mba ihe ọ chọrọ ikwu uwu nọ nke ahụ sokwa n'ụzọ ofu n'ime ụzọ nwaanyị ji enweta ego ọkwa ma mana o kwesịrị na iso n'ụzọ na mba ijiri ego ke iji enweta ego fọ as nwoke ọkwa ka ilee nwaanyị gị mma lee ụmụaka gị mma ọ were 5 naira ego kwana ego ga-afọ n'ime ego ahụ ọ 10 naira 100 naira 50 500 asa ịma na mgbe ụfọdụ na list a na-ebute based on na nwoke a na-eje afịa ọ bụrụ katọn ihe ya ele 5,000 asị gị na 8,000 na dọla tinyere ngwa bụ nwoke jụọ ese asị gị na ịmasị na dọla tinyere ego anaghị ọbụla Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne nọmba ị ga-ejikwa wee nweta anyị bụ 08182426591 08182426591 maọbụ zitere anyị ozi text message maọbụkwazi WhatsApp na nọmba 07080051850 ọbịa bọọdụ abatala ihe ọma
Okay, 08182426591 08182426591. Ke ụdịrị nwoke a ga-asị na ọ dị aka gọm. Nwunye dị aka gọm. Ehihie ọma. Hello. Hello. Hello, good afternoon. Good afternoon. Ehihie ọma. Ehihie ọma Adanne. Adị mma o. Mụ asụbabadi ga-akpọ etiti m otu ekpenye. Okay, ị mere nke ọma. Gwa n'anya aha gị. N'aha m bụ Ị na-echezi ya aha m bụ onye dịka. Ị na-echezi aha gị Echenna? Ama m na ndị Igbo stingy with aha gị o. Aha m bụ onye dịka. Anyị nwasị na Stingy Men Association. Asụokwu eji Stingy mụ abụgodo ekwu onye. Ewo, ọ jọsogbu ya ka ọza present. Ọza present. Ewo. Stingy Men Association, ya gị nwa na-aga ahịa. Gị nwa na-ego ihe ofe. Ọ dị mma. Ke ihe ọzọ nwunye eji ama ndị isi maka isi na ọ gị nwa sekretrị ha ka eji ama ndị isi. No, enwe mgbe eji abụ executive member, nwe mgbe eji abụ floor member, nwe mgbe ihe eje gọnarị ha cha na ebụlọ dị ya member. Ị na-agọnarị ha ugbu a? Onwe ka o si kọọ m n'alụ based on 3 months na need iche njin ọyụ. Nna m na-emesasị onye nwa ọbụla mfe ewego m na-emeli ya frekpos. Ọtago ebe m si abịa na ka anyị wee nwee ike ịlụ two aside. Ọrọdịa. Na-asa ihe netwọk na-eme anyị n'obodo a bụkwa. Ehihie ọma. Ehihie ọma. Ego bekee. One and only. Ego bekee. O si gị na one and only. Adị Igbo one. Ike eji eme ọnụ kwa o eji eje mba. Anụrụ m na ị jere ịkpọnye mbụ aka ka ịma ma achọ ya aga. Eziokwu. Mba. Nke ahụ wasị. O dipendịrị ụdịrị ahịa ọwụ nke nganga Igbo yes. Ya ka m na-ekwu na afịa dị iche iche ịma na ihe nwunye o gwara m. Mana ọgwa anyị ụdị ahịa. Nwunye ọ nọ na national television wee sị na ijere ịkpọnye ngwa abịa ma ịma ma ọ ya aga. Ọ ṅara ya ntị mana ihe ọ na-ekwu wụkwa nke nganga Igbo nke ahụ ka mma mụnwa amaọkwa m nke ọ bụ abụ biko ọzọ kọghọrọ m. Ọ ya emechaa kọwa ya mmemme ekishọn ọ kọwara bifọ ma hapụ onye na-ekwutọ m Ikorodu. Ka ịgwanụ maka ndị Ikorodu sa. Udo ka Kedu. Adị mma o. Nnọọ. Thank you sir. So ihu m na-ekwu achọrọ m isi ọnụ niile. O nwere onye nke m maara na my neighbor. This man nwere ezigbo ego a na-akpọ na mmadụ nwere ego. O nwere ego mana ịbata die ihe ọ na-eri dị iche n'ihe ụmụaka maọbụ ihe nwunye ya na-eri. Frizi nke dị iche, ite ofe nke ji esiri ofe dị iche, nke ụmụaka ya ga-esi dị iche. This man bata ọ na-abata with AC, moto AC ka ọ ya ebe abata ma ọ banye na ebe AC mana ụmụaka ịpụ ebe ya na-agbagharị n'iro ọ dịka ya sị na ndị ara ka ha bụ iyi ya kwasịpụ ọjọ ịfụ nwunye ọ dịka ihe ya asị gị nsọtụ ihe rekogere ereka ịkpa isi abụrụ wana ịfụ ya ka o si eyi akwa ịpụta ise maọbụ na nsọtụ na vileji ka eso ịkpọta mana nwoke a nọ mma mana ka ịkwado ihe ị ga-asị na ihe eme nwoke a ji do taa ịjọ m nzu oye udokwa akpọgidego ya ejugide ya nwoke negodo ụmụaka gị kọntaịtị eji ụmụaka ya jee skul achọ ya n'ụgwọ akwụkwọ ha na-akwụgharị na main road ndị mmadụ pụta ụmụaka a na-akwụgharị n'ụzọ ihe dịka ebe 11 12 a na-akwụgharị a na-ajụ eke e mere asị na mmadụ daadị ime akwụrụ ụgwọ akwụkwọ inekwenụ daadị ọ bata asị na edo ụta ima nkwute ndị ya na-eso abata na ito ndị ya na ya na-ayị ha chesoro bata na ya adị ima mgbe n'ibu ndị ụdị ya ya ahapụ so mụ ama m ihe kpatara nke ahụ mana maazị aka sizin nwa mụnwa amarọ ọ bụ ka o si wee ji ụwa nke mụnwa amarọ mana o nwere ihe m chọrọ ikwugozi na nke a nke mere oge m dị obere achọ m kwukwo ihe a onye nwere iwe onwe ike ikeri mie ya kọwatara m bikọs oge m dị obere mpa m ụya na ya o nwere ndị be anyị na-akpọ ụya na nri adụrọ so otu ụbọchị anyị wee jee ebe anyị na-akụ mpa m wee bute
bute nnukwute ji gbara ụgbanadis wee kpọọ m wee pụta nweta nwere oburu jiji bie m anyị buru naba oge anyị batara n'ebe anyị o wee sị mma m n'ezi a na ọ ga-esi ji a ka anyị rie nri iji afọ taa dị ụtọ na ego na-aga isi nso anyị na-ebe a na onweghị ihe anyị na-eri so mma m wee banye n'ime kichin wee chee ji a ka eyi bụọ chee ya ebupụtie mpa m wee na-ere ji na-ere wee kpọọ mma m si ya na eji o butere abụọ ji ya butere na ozuru ezi mma m wee si ya na ozuru ezi ọsị ya na ozuru ezi so ya baba mba nwa wee kwụrụ na-ajụ gịnị na-emezi ya ababa mba ndị nọ gasị na-agafe n'ụzọ wee bata wee na-ajụ gịnị na-esi mpa m wee si wee na-ajụ mpa m si ya ka ihe mere so onweghị onye kwuru okwu mpa m ekwughị okwu mma m ekwughị okwu ma ndị agadi bịara ma ụmụaka bịara na-etinye ha ya ekwu so ihe nwa gbanyere ọtọ wee kwuru si edikoni na mpa m emetero mma m emetero ka kwuru na-ene m anya onye ọbụla ekwugide onweghị ihe a kwuru baịpụba so mete ya wee jụwazie m onye mara m ọfụma wee jụwazie m nsị ya na ihe m kwuru bụ na mpa m chọrọ ka erie taa rie echi mma m chọrọ ka erie taa rie echi ma mpa m chọrọ ka erie iju afọ na m amaghị onye ikpe mara that's why na mpa m emetero na mma m emetero dị mma wee na-ete m anya ehe mma m wee dị bọị wee tụ m na m kwesịrị ka a kpọrọ m na-eje n'ikiri ebe nduzi mkpa nọ ka m nwee ike na-ekwu okwu nsị ya mba nọ ihe mmarụ dere dadeji ya na achọghị m ka ị bịa sebe okwu dazụọ ji okwu onye ọbụla na-arị so ama m nke a ọtụtụ nke ọ bụ ka ọ bụkwa n'ezigbo ihe ka a mere aga na-akpọ ka anyị lee ya anya ma ihe ọwụ anyị ga-ele anya ma nke ọwa anyị bụrụ ebe a n'ime obu anyị ajụọ ndị chagolo isi awọ mana ọ bụkwa ụdị ndị anọ na art film na maka ihe awụ ihe ndị okenye ga-ama ihe ọpụta mana ọ bụla ndị okenye na-esoli ụwa dịka nke anyị fụrụ na Imo steeti Stingy Women Association ka ihe a ga-akpọ ka ụdịrị nwoke a ga-asị na ọ dị aka ntagide ụdị nwaanyị anyị asịkwu na ọ dị aka nwoke a ga-asị na ọ dị aka ntagide ka ụdị nwaanyị anyị apụta asị na nwoke nwaanyị ahụ ka ihe nwaanyị ya eme asị na nwaanyị anụnwa onye aka gọm onye arada ngwa ka ihe nwere ike si na nwaanyị ga-eme asị na ọ dị aka gọm ngwa ka nza gị thank you very much, ladies and gentlemen. My panel of judges, accurate timekeeper, our chief engineer, and every other person present here. Nwaanyị ọbụla anyị asị na ọ bụ aka gọm nwa nwaanyị ọ ya abasị ya nne ka o si adị na papụta n'ife a ka o sie ọ sị no na-atị ya eme ọ nwaanyị adị aka ọkwa ifu gị ihe m ji si n'ịma ihe a na-akọ ofuru ihe a na-akọ onwe nke ịma eche m ị ga-asị na nwaanyị na-eti ha olu na nri na-eti ha magi na nri enwere ka ọ bụrụ na asị akpapụta nnu na nri ọkwelọ gịnị ka ị na-akpapụta magi na nri ọkwelọ ọkwa ifuru isi ga ọ niri ka a ga-asa ihe niile all those worms nọ n'ime isi gị ka a sapụ ya ọjụ onye aka mmiri ka a sapụ ya ka isi gị wee dị clean pure ụdịrị nwoke a ga-asị na ọ dị aka ntagide mana afụgo m nwiyo dịka maazị kpa anyị lasị wee kwuo onwego ofu onye mmasị m na ọkwa ifo na nna m ji ezigbo ego sị gị na nna m ji ezigbo ego mana ị gaghị afụ ya n'alụ anyị nwoke m adị aka ntagide to the point ọ gaghị enye anyị anything ọ ga-enyekwa ndị mmadụ nọ n'ilo onye ọbụla bịa kụta aka sị m nye nna anyị biko ma aka isi nyewe nye m ego dị ụta ọ ga-enyekwe hello nwiyo onye obodo nna ahụ ehihie ọma ada bekee pounds and dollars and lei na ịbatagokwa ebe ị gara rie ụwa nna abatago m abatago ama m na ọ bụrụ ihe nwunye o kwuru eziokwu ọwụ eziokwu ịma ka nwunye o si alụnụ na mana abatago daalụ ka egunu mere anyị dị mma so Isaac sizi anyị akpọ Isaac ịdị aka ntagide ịdị aka ntagide ịdị aka gọm abịa m aka gọm ihe aka gọm ahụ o nwere ebe ihe eme aka gọm nwere ebe ikwesị ime aka gọm like onye nke izizi gbọrọ si na o nwere onye na-abụ na-apụ ọjọọ gagoro
gochie nwunye ya ego ya ofe ego ife niile ọ bụrụ sọrọ apụ nwaanyị otu wezie dị steeti so nke a bụ ri aka gọm bikos mụnwa chetere ogu izizi a m bịara na Lagos onwebeghị ihe dị anyị n'aka sef so ọsọ m lete tins m na-enyezi ma wif o jiri na-ama na eji tile one day menwe mezie travel ndeti mme travel chikwa isikọtakwa bak eruo m Lagos o nwere ọnọdụ agụrụ anwụrụ and onye agụ onye anyị ga-agbanagwa n'echi so there is no way mụnwa ga-atabịara nwa ma anya nazi so ọ bụzi ego a anyị eriziri madam o ji na-ese ebuzi mụ amadị m na ọ na-ese ebu ego sef o siri ebe a je ọ gakwasị nsị ya nna nne ekekwa ka m ga-esi mekwa nna ọ nọ na-arọ nsogbu adịra ka chipogodo m na chipo na anyị ga-anarịrị so ruzie ndị mọnị nwunye m aba n'ime na onye m 50,000 so ihe a bụ ego m na-enyekarị ya since ọ na-emezi some savings so adị m itose na ọ bụ na nwa na-apụ n'ahịa na-aga na-egozikwe nke abịa ọ bụrụ ha so ka ego ga-etinyezi m ụdị ego ahụ obi dị m ụsọ nọ ka isi ekwu ya ndị mmadụ na-anụkwa ya na-anụkwa ya na-afụkwa ka o si dị maka ndị na-adịghị eme ụdịrị ụmụ ihe ndị a ka ha nwee ike inwe mgbanwe ọ bụghị ihe niile ka ị ga na-emesi ndị bete nwekwara ụdị ga-abụ olu ekwe anyị mekwa esi ndị bikọz nwoke na-spend mọch adịrọkwa mma ogori ya chi spend ike ụmụ ya nwanna iwetu okwere onwe ya na ọ bụrụ ihe niile ka ị na-ebunyekwa na ụmụ nwunye gị sị ya ọ bụ na-ebunye ụmụ nwaanyị mee nke a mee nke a o rukwenụ laik Disemba la dis ka anawa ya ike ịkọbazi akụkọ sị na nwerekwa ihe dị na irekwa n'ụlọ sef ndị nka ịtụkwa ndị na-emezi ife ise gị nwa nọrọ ego nke gị spendita ha nta ihe niile mmadụ na-eme onwere uche na-eme ya na ọ bụkwa na stinji dị tutat ọ bụghị ihe niile onwe nke ị ga-eme stinji onwe nke ị ga na-atakwa aka ahụ onye mba ka ebe nwa ndị si m ike stinji nwere ụdị na ụdị mana onwe ndị na-adịghị abụọ pụta ha yipụ akwa ka nyekwe gị ebumnuche ọzọ nwoke m ga-asachigodo akpa niile dị n'ime trọza sachiche ka ama nwee 5 naira nọ n'ime ụdịrị nda nna ị na-asị na ịdị aka ntagide ka ehi na-asachiri akpa ahụ ụfọ ya nwaanyị chọọ ịsụ akwa ọ chọọ ịsụ akwa ka ọ ghara ịfụ na 5 naira n'ime akpa nna ịdị aka ntagide ịgwaghị nke wee eziokwu ịdị stingy ka ehi ji don't make me talk. Asaka ibuchalugodi message anu abatan. All right. Onye nke anu asinias bu elo kaniasi Lekki phase 1 we nezite ozi onye ọma daluo. O wee si o nwunye ọ na-ego bekee na obi na-adị ụtọ ịnụ onu unu. Daalụrụ nne. O wee si o ni ekwenyesi ike na ụmụ Igbo niile nọ na Lagos na ebe anụwa eziokwu ha nọ na nganga nwekwa ebe ọzọ ha na-akọ ya akọ nganga bụ so ofu ka ọ dị na Lagos ada ama one and only ndị nna agwa gị ya na onye ọbụla manyela aka ọmanya aka na nsị abụ I'm telling you ọkwele ya nke a eletrik waya nsị abụ ka ị ga-etinye aka ma ịmụ aka na so wee so ya na-ewu isi mmadụ niile na-ege nganga ihe ọma na ihe ọma ya bịalụ ha n'ihi na nwa eze anaghị efu na mba ọkwa ezigbo ọfọ ka nwanne agọla ebe a nọ wee sị na Chukwu ga-agọzi mmadụ niile n'aha Jizọs amen. Daalụrụ nne nwanne anyị nwoke Eluka si Lekki phase 1 wee zite ozi. Daalụrụ nne ka iji wee gosi gị na iwekwa eke ezitekwa ozi anyị agụpụta ya ma izite ozi ma ọ bụrụ na ị na-achọ ịbata n'ihe anyị na-eme mana netwọk na-eme gị chacha dudum na-akpọ gị isi akpụrụ alụbat ma ọ bụ na-afụchapụ gị afọ ọnụ ome gị vum omekọ na start omewa ome vum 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 onye ọkụ ihe apụgodo ebe ahụ a na-enwe option B ibe a na messaging nke ahụ ga-aga straight 08 gịnị godo nọmba ahụ nke message kwa nke message nọmba Yombiko Maya gị biko ịdịwago stingy with nọmba na another dị iche like message na WhatsApp ma ọ bụkwa text message ị nwere the option na aba 0708 0051850 ka mkpọkwa ya ọzọ 07080051850 ma ọ bụ ịkpọzie anyị na fonu ka ị wee tinye ọnụ n'ihe anyị na-akpa maka ya tata na 08182426591 08182426591 nga gị bụ radio show na Hot 93.3 FM nwanne ọ bụrụ kịta ka ị gbanye redio gị ịbịakwa skuulu late based on na ya agụgo national gaa n'azụ oche kpee ekpere mmeghe azụ klas ihe anyị na-eche ekize bụ ndị gba sọks ludeti na ndị efe ha dọkara ụtalị adịgo na-apịa ndị mmadụ ihe ịbịa late dị wrong
Ọlọwe dị ife anyị na-akpata ata based on ihe anụnwa na-agagharị n'obodo epụta ọsị gị nwanne ka m gwa gị eziokwu na ndị stingy ụfọdụ asịkwanụ gị na m adịlọ stingy na mbụ aka na-enye enye n'ihi na ọnụ na-enye enye adịgo committed nke na-eli eli dịkwazie committed ọnọdụ ya ọ dabọị okwubego okwu onye isi mọnsa mbanụ na How are you doing? Fine. Okay. Ka ife a na-ekwu taa ka Sa ife a na-ekwu na idigo aka ntagide by being ị na-ekwu ka isi chọọ ka ị na-ekwu ma ihe anyị na-ajụ ugwu ka ụdịrị nwoke dị aka ntagide ụmụ nwoke a sị na adị aka ntagide na my sister ihe a 2021 adị m aka ngide. Don't follow me with negative words. Is all right. Adị m atagide aka nchawa ka mbụ. It's good. Iwe onye aka nchawa. Ngwa tinye ọnụ ihe anyị na-ekwu. Amen. Ihe anyị na-ekwu na agwago m gị ya na what type of man ka ụdị nwoke a ga-asị na ọ dị aka ntagide ma na ọ dị aka gọm ga-enye anyị example. Ife na-eme. Nwoke a dị eri nụ. All right. Nwoke na-enye nwaanyị 1,000 naira ji wee si ofe n'elu kịta. Go ahead, tell them. Ụdị nwoke a ọ bụrụ nwoke enough. Nwoke a na-abụ amara na akwa aka n'ukwu nwunye. Nwoke dị aka ntagide ibi nne ọ na ọ ga-erikwu na onwe ya. Ṅụọ bottle water si na ihe ndị big man na ife ndị big man mana ife ahụ iji nyere pure water ka ọ bụ iji nyere ndụ aka ka ndụ na-eto ogologo na-aṅụsi ike ọ fụ ebu bottle water na aka ọ sị na ọ na-eme gai mana ife ndị onye chọrọ inyere onwe ya aka na ndụ na onye ntagide na-aghọrị onwe ya sị na ọ na-aghọrị mmadụ. Oh, yeah, my sister. Daddy, ma jụọ gị ụmụ nwoke na-adị ahụ apụta ha asachi akpa trauza ha ka ha wepụ ihe niile dị n'ime ya gasị na ha dị aka ntagide. Anyị na-agwa ha ụmụ onye na-ebe a jụrụ ajụ. Ọ jụrụ ajụ. Ọ ga-abụkwa na ọ bụ onye aka ntagide. Ama akwa m mana ọ jụrụ ajụ o fufuru isi mba na nke ahụ eso mana nsogbu adịrọ sa. Udo. Awụsapụ aka onye na-enye ka a na-enye. Yes, ọ eziokwu. Ka ọ eziokwu. Otu aka ọ dị. Nsogbu adịrọ sa. Bye. Ka gị na my brother kwukwuo. Bịa wiyo. Obodo nna ahụ ka iches. Onye obodo. Kpoi. Wiyo. Mpa ololo kpọlọ onye isi tem for you. Obodo nwoke ebu na ibugodo ezigbotakwu iyo onye obodo ka ebu. Ihe bugodo bụ dachi. National cake ụmụ ha sagodu. Palliative ụmụ nwa. Akwa chief secretary ndị aka gọm. Permanent secretary ha ka m bụ asị permanent basis mụ ya na-ede minutes mgbe ọbụla enwere meeting mụ na-ede. Nwanne ibugodo onye otu. Na afọ yi na amụzi amụ na afọ yi ya afọ ọ bụkwa rechargeable ọfụlụkọm itinye ala ekweta na ọbịa. Pọma na-egbuala anyị ọlụ na afọ anyị na-ebi afọ ngịwa. Ama ugoro ọka esi m Trinity akpọ. Onye ọma ugo ka o si adị na awe na a na-enwudokwa ha. Nwanne m anyị nọ ọfụma every Tuesday, Thursday and Saturday nwanne gị na-ada na-enyego gị na ego oyibo na-ebu na-achịgodoro anyị BP ebe a. Mba nke atọ m special. Nwanne nganga Igbo ogodo nọmba 1. Onye ọbụla na-amagodo aka na nganga Igbo ogodo nọmba 1. A na-amakwa n'aka na
m aka na Adamaka na onye isi bụ onye isi na nganga Igbo obodo ebe ọ gwụrụ. adịteyu ebe anụwa ka ọ na-adị eme na Ebe a ka ọ na-akpọtụ na ebe ka ọ na-akpọtụ na ụtọ ndụ dị na redio nwa mgbe nta every Tuesday agadawa ndị nwere BP na ụlọ ọgwụ dị iche iche agadawa na redio na-agbagodo asariri choi choi choi. dalụrị nne onye isi Nwanne m wiyo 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 ga gị bụ redio show na Hot 93.3 FM. Nwanne ifugo ka o si adị na nwekwa ife ọzọ nọ n'elu ụwa eme na-abụrụ ka menụ na-enwe obi aṅụrị. Taa mkpọ gị ngwa gị bụsị ọbụla m pụta ahụ eme ka menụ wee iwe nnu njide m titọrọ ya sọsọ ife nnọ ihe bụ obi aṅụrị wepụta ọ na-enwere aṅụrị ghọtago agwago gị na nganga Igbo nwanne mgbanye tu shọt gị nwa na-enwe ọbara mgbali elu na-enwe isi mgbawa na-eme ife niile abata na nganga na onye ọbụla ịma na-aya ọya dị iche iche si ya tinye alụ na nganga sọsọ ife anyị ga-emeli ihe bụ tu shọt ọnwa ofu na otu onwe ofu na mgbede o jezuo ya ala okweta na ọ na-enwe nna ọgbọsisi asọmpi adịtayu ga gị mere redio show Hot 93.3 FM echezekwana na ọ na-abịa every Tuesday, Thursday na Saturday ka anyị tinye alụ na text message anyị nke anụ abata kịta ọsị ehihie ọma nwunye na ego bekee daalụrị nne ọsị na ya misili ego bekee ego bekee I miss you too nne m ọ nna m ka nne m don't worry were ofu chuzuru ofu emesizie ngwa gị onye ọbụ okay I miss you too ke nke ọnwụọ I miss you nne m na nna m okay o wee si ọ ga-aga n'ilu si ka ya tinye ọnụ n'ihe anyị na-akpọ sị na a woman who does not help her husband is stingy. God bless you nwaanyị ọkwa onye go gị idea nwaanyị bụ iziwezie n'oke olu ofu eziokwu mana mgbe ụfọdụ adịghị eti nwoke adịghị eweta ego nwoke adịghị eme nke a nwoke adịghị eme nke a ka ngwa gị eziokwu ụmụ nwaanyị na-adịkwu stingy ihe afụ ụfọdụ nwaanyị onye onye a na-alụkwa ọlụ oyibo mana ego niile ọ na-erite n'ọnwa bụ sọsọ igo akwa na igo chain igo watch igo necklace igo akpụkpọ nwoke si ya ka ewetagodo ego ka emezuo wee kwụọ ụgwọ ụlọ si ya ifere a na-emekwa odobe ọnụ na ifere a na-emekwa nweta ọnụ ga-apụwa gị ọnụ si ifere a na-emekwa nweta ọnụ nwaanyị ọbụla ya ekwu ụdị okwu a mụ na-enwe problem ọsị ifere a na-emekwa ịma na ọlụ nwoke kwụ ụgwọ ụlọ mana ọlụ gị nwee nọ n'ụlọ na-eli nne akwụkwọ gị ụgwọ ọnwa iri ego nke ya ọkụ ya nwetakwa ya so machi wee sị na nwaanyị na-ada enyelu di ya aka dị stingy o wee sị na the same thing with nwoke kwa na nwoke na-ada enyelu nwaanyị aka dịkwazi stingy n'ikpeazụ o wee sị I love you both machi ka ọ dịba mana ya sịkwa na ya misiri ego nọkwa ebe a na I miss you too machi for you there. Onye ọzọ zitekwala ozi ka anyị gụpụtakwa nke asa onye nke a sị na ya bụ ụba si na chi from Agege onye ọma ụba o wee sị good day nganga Igbo mpada alụ ọsị nwunye na ego bekee you guys are putting smile on people's face mana nke ikpeazụ onye na-enye accurate timekeeper asịgo anyị bunie accurate timekeeper ọ na-anọ ebe ọ na-alụ si unu ngwa mpa anyị ga-ana kulu na ka ngụtọpụ meseji a o wee sị na anyị na-etinye ndị mmadụ amụ n'elu na Chukwu gozie anyị thank you very much nwanne anyị nwoke Ụbasinachi o wee sị as for stingy na mmadụ ekwesịrị ị na-ajụ onwe ya njọ maọbụ na-ajụkwazi ezinụlọ ya njọ kama na nyanwa ya na-adị stingy tụ ụmụ asa ya na-eyuzu brain ya kwụsị ike ka mama nwunye ọ ga-amụta nke ahụ wee sizie n'ikpeazụ pia oriental nke a bụ ebe ọ nọ wee mechie akwa wee sị onye dị ndụ libe ife mpa onye dị ndụ ga na-eli something onye lie something lie something ka agbago ọ bụrụ na m jiri nwelu high tone gwa gị ịnụrụ ya ka m wetuo onu nne lie something ife ji agwa ya lie something ife ihe na-ekwegharị na-agbagharị otu emapụ eme nke nwanne ọ bụrụ na irilo something wee nwụọ nọmba 1 bụ n'ụbọchị ịnwụ ka ya na-azọ onye ga-adị in charge of shop gị ngwa afịa niile ị nwere na shop ifu ka men ya esi tinye ala ọmụ ya enwe shop nke bụ ọ bụzi n'ilu obe Chukwu na-asị gị nwa m ka isi wee bi ndụ n'owe na-agụ ya na otu mgbafe alaba enwe m enwefe iri nri nweta kọmọn ụlọ dị aka ngwa gị okwu nsọ nga gị gbere nye show na Hot 93.3 FM nwanne ebe anụnwa ka anyị ga-ekposa based on na ya mee mbufe ga-ekele ọlụ eke ebe ọ anyị ma ya tido
ka ndị na-asụ oyibo batakwa mebe nke fana asa adịzi na stingy biko ama m na ịdị stingy mana nwe ka isi nwe onye gị n'akụkụ dị stingy si adịzi na maka gịnị imere mmadụ emekwela gị ịma ka Chukwu si mee ya o mere ka mmadụ na-depend on the next person nọ ya n'akụkụ ha nwere onye ga-apụta ụwa si na naanị ya apụrụ gị ụwa niile ị ga-anọchakwa n'ime ya ịnọdụ gị n'ime ya obi agaghị adị gị mma ebe aka mma asị gị ka ọ dịzie na Satọde ya ego bekee ije ma ọ na-eje mba na asị gị nọdụ mma ịchọrọ iso m na Twitter, Instagram, Facebook nke ọ bụ na ọ ka Ego Diva KAEGODIVA ka chifono nwanne sonye anyị n'ebe niile nganga Igbo na Facebook nganga redio na Instagram nganga redio na TikTok ebe ọbụla ị nwetara anyị nganga ka anyị na-ebe a biko ofu ayọ ka nna anyị solo anyị na awa online platform o nwere ka ọ dị apụta na-asị nganga Igbo gbasara ebe niile na Lagos mana ndị mmadụ adịghị eso anyị online gbaa mbọ chọta anyị na Facebook chọta anyị na Instagram chọta anyị na TikTok chọta anyị na Twitter ebe ọbụla n'otu aka ahụ ọbụla mụ na gị nwere ka o si wee dị chọọ m n'ebe niile nwiyo epụta n'ogbe unu shout nwiyo m ga-aza gị die banye na Facebook nwiyo Instagram nwiyo ebe niile nwiyo ka ọ dịzie on Saturday mgbe anyị ga-abịa meelụ gị palliative na another special way ka emesịa Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.